Akwụkwọ nke Judith isi nke mbụ. N'afọ nke 12 nke ọbụbụeze Nebukadneza, onye bụ eze Asiria n'ime Ninive, bụ obodo ukwu ahụ, n'ụbọchị Apashad bụ onye Midia bụ eze n'Ekbatana, o nwere nkume a wara awa wuo mgbidi 3 n'obosara na kubit 6 n'ogologo, meekwa ka ịdị elu mgbidi ahụ dị kubit 310. Obosara ya dịkwa ọgụ kubit 210. O mekwara ụlọ elu ya niile n'ọnụ ụzọ ámá ya, ọgụ kubit 5 ka ịdị elu ya dị. Obosara ya dịkwa n'elu ntọala ahụ dị ọgụ kubit 3. O mekwara ka ọnụ ụzọ ámá ya niile bụ ọnụ ụzọ ámá ya niile dị elu nke dị kubit 310. Obosara ha dịkwa ọgụ kubit 2. Ka ụsụ ndị agha ya dị ike 6 n'usoro pụọ, na nguzo n'usoro nke ndị ọzọ ya. N'ụbọchị ahụ, eze Nebukadneza mere ka eze bụ Azadin bụ eze Plaza mekwara n'ofe eze dị ukwuu. Ala dị larịị dị n'oke ala Ragui. Ndị niile bi n'ugwu ahụ wee bịa izute ya, na ndị niile bi n'akụkụ Euphrates na Tigris na Hydaspes na n'ala dị larịị nke Ariok bụ eze ndị Elima. Ọtụtụ mba nke ụmụ Kelọd kpọkọtara onwe ha ibu agha. Nebukadneza bụ eze Asiria wee zigara ndị niile bi na Pesia, zigakwara ndị niile bi n'akụkụ ọdịda anyanwụ, bụ ndị bi na Silisia na Damaskọs na Libanus na Anti-Libanus, na ndị niile bi n'akụkụ oke osimiri, zigakwara ndị niile bi na mba ndị sitere na Kamel na Gilead, zigakwara Galili dị elu, na ndagwurugwu ukwu nke Asrashọn, zigakwara ndị niile nọ na Samaria na obodo ya niile, na n'ofe Jọdan ruo Jerusalem, Betani na Kelos, Kedesh, osimiri nke ala nke Ijipt, na Tafpanhes, Ramases na ala Goshen niile, ruo mgbe ị ga-abịa n'elu Tanis na Memfis, bịakwute ndị niile bi n'Ijipt, ruo mgbe ị bịaruru n'oke ala Etiopia. Ndị niile bi n'ala ahụ niile wee mee ka okwu Nebukadneza bụ eze Asiria lelia. Ha esoghịkwa ya jee, n'ihi na ha atụghị egwu ya, ma ọ dị n'ihu ha dịka otu nwoke. Ha wee chigharịa ndị ozi ya n'ihu ha n'efu na n'ihere. Nebukadneza wee were iwe dị ọkụ nke ukwuu megide ala nke a niile. O wee were ocheeze ya na alaeze ya ṅụọ iyi na ọ gaghị abọ ọbọ n'oke ala niile nke Silisia na Damaskọs na Siria, na ọ ga-eji mma agha ya gbuo ndị niile bi n'ala Moab, na ụmụ Ijipt niile, na ụmụ Juda niile bụ ndị bi n'ala Moab, na ụmụ Juda niile, na ndị na-abịaru nso, oke ala nke oke osimiri abụọ. O wee dọọ agha ya na ụsụ ndị agha ya megide eze bụ Apashad n'afọ nke 17 agha ya, wee chigharịa ịgbalaga ụsụ ndị agha niile nke Apashad na ịnyịnya ya niile na ụgbọala ya niile. O wee were obodo ya niile, chịta ụlọ o were Apashad n'ugwu Ragui, were ùbe ya tigbuo ya, mee ka ọ laa n'iyi ka e bibie ya ruo taa. O wee so ha laghachi na Ninive, ya onwe ya na ụsụ ndị agha ya niile nke mba dị iche iche, bụ igwe ndị agha hiri nne nke ukwuu. O wee were ikpe ya n'ebe ahụ rie oriri, ya onwe ya na ụsụ ndị agha ya, ọgụ ụbọchị 6. N'afọ nke 18, n'ụbọchị nke 12 nke ọnwa mbụ, okwu wee chịrị okwu n'ụlọ Nebukadneza bụ eze Asiria, na a ga-eme ya ọbọ n'ahụ ala ahụ niile, dịka o kwuru. Ọ kpọkọtara ndị odibo ya niile na ndị ukwu ya niile, ma nye ha ndụmọdụ nzuzo ya, na site n'ọnụ nke ya wee kọọ ajọ omume nke ala ahụ niile. Ha nyere iwu ka e bibie anụ ahụ niile nke na-adịghị agbaso okwu ọnụ ya. O ruo mgbe o kwubiri ndụmọdụ ya, Nebukadneza bụ eze Asiria wee kpọọ Holofemes
bụ onyeisi ụsụ ndị agha ya, bụ onye nke abụọ n'ebe onwe ya nọ, sị ya, ihe si n'aka eze ukwu m, bụ onye nwe nke ụgbọ niile pụta, sị, lee, unu ga-eje n'ihu, chịrịkwa unu bụ ndị na-atụkwasị obi ndị ike ha, na nnu ndị ikom 250 na ndị ịnyịnya ha, na nnu ndị ikom 210. Unu ga-apụkwa imegide ala ọdịda anyanwụ, n'ihi na ha nupụrụ isi n'okwu ọnụ m. Ị ga-gosikwa ha na ha ga-edozi ala na mmiri, n'ihi na m ga-apụ n'iwe m imegide ha. M ga-ejikwa ụkwụ nke ụsụ niile nke ndị agha mkpuchie ihu niile nke ụwa, bụ ndị ga-apụnara ha ihe. Ndị e gburu egbu ga-ejupụta na ndagwurugwu n'iyi ya. Osimiri ga-ejupụtakwa na ndị ha nwụrụ anwụ ruo mgbe ọ ga-erubiga oke. Ọ ga-eduru ha dịka ndọkpụ n'agha ruo na nsọtụ ụwa niile. Ma ị ga-apụ buru ụzọ were oke ala ha niile nye m. Ọ bụrụ na ha rarawa onwe ha nye gị, ị ga-edebekwa ha ruo ụbọchị ịba mba ha. Ma ndị na-eguzogide anyị unu agaghị enwe ọmịiko, ma unu ga-enyefe ha ka e gbuo ha na ibukọrọ ihe n'agha n'ala unu niile. N'ihi na dịka mụ onwe m na-adị ndụ na site n'ike nke alaeze m ka m kwuworo, ma m ga-eme nke a n'aka m. Ọzọkwa, agabigala ihe ọbụla sitere n'iwu onyenwe gị, ma ị ghaghị imezu ha dịka m nyeworo gị n'iwu. Si n'ihu onyenwe ya pụọ, kpọọ ndị isi niile na ndị isi agha na ndị isi ụsụ ndị agha nke Asiria, gụọkwa ndị ikom ahọpụtara ahọpụta n'agha ahụ dịka onyenwe ya nyere ya n'iwu, otu onye ọgụ nnu 12 na ọgụ 10, ha na ndị ọgba ụta na nnu 12 na ọgụ 10. O wee hazie ha dịka oke igwe mmadụ e doro maka ibu agha, cherekwa kamel na ịnyịnya ibu na ịnyịnya muul ka ọ bụrụ ibu ha, bụ igwe mmadụ bara ụba nke ukwuu, na igwe ewu na atụrụ, na igwe ehi na ewu nke na-adịghị ọnụọgụgụ ihe oriri ha, na ọtụtụ ihe oriri nye nwoke ọbụla, na ọlaedo na ọlaọcha bara ụba nke sitere n'ụlọ eze. O wee pụọ, ya onwe ya na ụsụ ndị agha ya niile, n'ije ha ịgaru n'ihu eze bụ eze Nebukadneza, na ikpuchi ihu niile nke ụwa n'akụkụ ọdịda anyanwụ, ha na ụgbọala ha, na ndị ịnyịnya na ndị ọzọ ahọpụtara ahọpụta. Oke igwe nke mba dị iche iche soro ha pụta dịka igurube na dịka aja nke ụwa, n'ihi na apụghị ịgụta ha ọnụ n'ihi igwe mmadụ ha. Ha wee si na Ninive bulie ije ruo ụbọchị 3 gawa mbara ọzara Bektilet, wee maa ụlọ ikwu ha na Bektilet, n'akụkụ ugwu nke dị n'aka ekpe nke Silisia dị n'elu. O wee chịrị ụsụ ndị agha ya niile, na ndị oji ụkwụ ya, na ndị ịnyịnya ya, na ụgbọala ya, si n'ebe ahụ pụọ baa n'ugwu. O wee kpochapụ Put na Lud, lụtakwa ndị Izrel niile n'agha. Ụmụ Rases na ụmụ Ishmel ndị nọ n'akụkụ ọzara n'ebe ndịda nke ala ndị Chelia. O wee gabiga Yufretes, ma gabiga n'ime Mesopotamia, kwatuo obodo niile dị elu nke dị n'osimiri Abonai, ruo mgbe ị ga-aba n'oké osimiri. O wee weta ala ahụ, oke ala nke Silisia, wee gbuo ndị niile na-eguzogide ya, wee bịa n'oke ala nke Jafet nke dị n'akụkụ ndịda na ncherịta ihu Arebia. O wee gbaa ụmụ Midia niile gburugburu, wee tụkwasị ụlọ ikwu ha niile n'ọkụ, lụtakwa igwe ewu na atụrụ ha. O wee rịda na ndagwurugwu Damaskọs n'ụbọchị owuwe ihe ubi, suo ubi ha niile ọkụ, wee kpochapụ igwe ewu na atụrụ ha na igwe ehi ha, lụta obodo ha niile, mee ka ala ha niile laa n'iyi, werekwa ọnụ mma agha tigbuo ụmụ okorobịa ha niile. Ma egwu ya na ụjọ ya wee dakwasị ndị bi n'ofe oke osimiri, dakwasị ndị nọ na Saịdọn na Taya, na ndị bi na So na Otnia, na ndị niile bi na Jemnan, ndị bi na Azotus na Askalon wee tụọ egwu ya nke ukwuu. Isi nke 3.
ma ha zigara ndị ozi n'okwu udo na-asị, "Lee, anyị bụ ndị ohu Nebukadneza bụ eze ukwu na-edina n'ala n'ihu gị, were anyị dịka ọ na-atọ ụtọ n'anya gị. Lee, ebe obibi anyị na ala anyị niile, na ubi anyị niile nke ọka, na igwe ewu na atụrụ anyị, na igwe ehi anyị, na igwe ewu na atụrụ niile nke ụlọ ikwu anyị na-edina n'ihu gị. Bịa were ha dịka ọ na-atọ gị ụtọ, ma ha dịka obodo gị, dịka ọ dị mma n'anya gị ka ha were ha." Ndị ikom ahụ wee bịaruo Holoferne, gosi ya dịka okwu ndị a si dị. O wee rịda n'akụkụ oke osimiri, ya onwe ya na ụsụ ndị agha ya, tinye ebe nguzo ndị agha n'obodo dị elu. Si n'etiti ha pụta ndị a họpụtara ahọpụta bụ ndị mgbochi. Ha natara alụm ha na obodo niile nke gbara ha gburugburu, were okpueze na ite egwu na timbrel. Ọ kwaturu oke ala ha, gbutukwa Asherim niile ha. E nyere ya ka o bibie chi niile nke ala ahụ, ka mba niile wee fee naanị Nebukadneza ofufe, na ka ire ha niile na ebo ha niile na-akpọku ya dịka chi. O wee bịarute n'ebe Azdraklon dị nso na Dotaka, nke dị n'ihu nnukwu ugwu Judia, ọma ụlọikwu ha n'etiti Geba na Skitopolis. O wee nọ n'ebe ahụ otu ọnwa zuru ezu, ka o wee chịkọta ihe niile nke ụsụ ndị agha ya. Isi nke anọ. Ụmụ Izrel ndị bi na Judia wee nụ ihe niile nke Holofenes bụ onyeisi ọchịagha nke Nebukadneza bụ eze Siria mere mba niile, na otu o si kwakọrọ ihe niile ụlọ ukwu ha, mee ka ha laa n'iyi ka ebibie ha. Ha wee tụọ egwu nke ukwuu mgbe ọ na-abịaru nso. Ha wee tụọ egwu banyere Jerusalem na n'ihi ụlọ ikwu Jehova bụ Chineke ha, n'ihi na ha esiwo na ndọkpụ n'agha pụta ọhụrụ. Ma ndị Judia niile kpọkọtara n'oge ha na-adịbeghị anya. E dokwara arịa niile, ebe ịchụ àjà na ụlọ nsọ mgbe e merụsịrị ha. Ha wee ziga n'oke ala niile nke Sameria ruo Konak na Bet-Horon na Belmain na Jeriko, Chọba na Esora, na ruo ndagwurugwu Salem. Ha wee buru ụzọ buru eluigwe niile nke ugwu dị elu, wusie obodo nta niile nke dị n'ime ha wusie ike, wee kwakọba ihe eji ebute agha. Jehoiakim bụ onyeisi nchụaja nke nọ na Jerusalem n'ụbọchị ahụ degara ndị bi na Betulia na Betometain, bụ nke dị n'ihu Esdraklon, n'akụkụ ndagwurugwu nke dị n'akụkụ Dotaim, na-enye ha iwu ka ha jide n'elu ebe nrigo nke ugwu, n'ihi na ọ bụ n'aka ha ka ọnụ ụzọ nke Judia dị. Ọ dịkwa mfe ime ka ha ghara ịdị nso, n'ihi na ndị ikom abụọ dị nso. Ụmụ Izrel wee mee dịka Jehoiakim bụ onyeisi nchụaja nyere ha iwu, dịka ụlọ nzukọ niile nke ndị Izrel mere bụ ndị na-enwekọ na Jerusalem. Ma onye ọbụla nke Izrel tikuo Chineke n'oke anụ ahụ ka ha wedaworo mkpụrụ obi ha n'ala, ha onwe ha, na ndị inyom ha na ụmụ ha, na anụ ụlọ ha, na ndị ọbịa ọbụla, na ndị na-egoro ọrụ, na ndị na-ejere ozi n'ego ha gbatara, na-ewere akwa mkpe n'ukwu ha. Nwoke ọbụla na nwaanyị Izrel ọbụla na ụmụntakịrị na ndị bi na Jerusalem wee daa n'ala n'ihu ụlọ ukwu Chineke, tụkwasị ntụ n'isi ha, gbasaa akwa mkpe ha n'ihu Jehova. Ha were akwa mkpe gburugburu ebe ịchụ àjà. Ha wee tikuo Elohim Izrel n'obi ha n'otu ọnụ, ka ọ ghara inye ụmụ ha ka ha bụrụ ihe nkwata, na nwunye ha ka ọ bụrụ ihe nkwata, na obodo niile nke ihe nketa ha ka ha ghọọ ihe ịpụnara mmadụ ihe, na ka e wee merụọ ebe nsọ ahụ, ka e wee mee ha ihe ịta ụta, ka mba niile wee ṅụrịa ọṅụ. Jehova wee nụ olu ha, leekwa anya mkpagbu ha,
Ndị Izrel wee na-ebu ọnụ ọtụtụ ụbọchị na Judia dum na Jerusalem n'ihu ebe nsọ nke Onyenwe nke usuu niile nke ndị agha. Ma Joiakim bụ onyeisi nchụaja na ndị nchụaja niile ndị na-eguzo n'ihu Jehova na ndị na-ejere Jehova ozi yikwa uwe mkpe n'ukwu ha, sụọ aja nsure ọkụ a na-esure mgbe dum, na nkwa niile, na onyinye ịnata ihu ọma nke ndị Izrel. Ha were ntụ n'isi akwa isi n'isi ha. Ha wee tikuo Jehova n'ike ha niile, ka ọ lekwasị ụlọ Izrel niile anya n'ezi ihe. Isi nke ise. Mụ onwe m bụ Holofernes, bụ onyeisi nke usuu ndị agha nke Asiria, wee gosi na ụmụ Izrel jikerewo ibu agha, mechiekwa ebe niile nke ugwu, wụsịkwa elu ugwu niile dị elu, wuo ihe mgbochi na mbara ọhịa. O wee were iwe nke ukwuu. O wee kpọọ ndị isi niile nke Moab na ndị isi Amọn na ndị isi niile nke oke osimiri. Ọ sị ha, biko gosi m ụmụ ndị ikom Kenan, ndị bụ ndị a bi n'ebe ahụ. Obodo ugwu, olee obodo ndị ha bi? Olee otu ndị agha ha si buru ibu? Olee ebe ike ha na ike ha dị? Gịnị ka eze na-achị ha na onye isi usuu ndị agha ha? N'ihi gịnị ka ha chigharịworo azụ ha, ka ha wee ghara ịbịa izute m karịa ndị niile bi n'ọdịda anyanwụ? Akịa bụ onyeisi ụmụ Amọn niile wee sị ya, ugbu a ka Onyenwe m mee ka okwu dị ọkụ n'ọnụ ohu gị. M ga-agwakwa gị eziokwu banyere ndị a bụ ndị bi n'ugwu a, n'ebe dị nsọ n'ebe i bi. Ọ ga-esi n'ọnụ ohu gị pụta. Ndị a sitere n'agbụrụ ndị Kaldịa. Ha wee nọọ dịka ọbịa tupu oge a na Mesopotamia, n'ihi na ha achọghị iso chi niile nke ndị bụ nna ha nke dị n'ala Kaldịa. Ha wee si n'ụzọ ndị mụrụ ha pụọ, kpọọ isiala nye Chineke nke eluigwe, bụ Chineke nke ha maara. Ndị mụrụ ha chụpụrụ ha n'ihu chi ha. Ha wee gbalaga na Mesopotamia, wee biri n'ebe ahụ ọtụtụ ụbọchị. Chineke ha wee nye ha iwu ka ha si n'ebe ha nọ pụọ dịka ọbịa, baa n'ala Kenan. Ha wee biri n'ebe ahụ. Ha wee na-aga nke ọma n'ọlaedo na ọlaọcha, na-achịrị anụ hiri nne nke ukwuu. Ha wee rịda n'Ijipt n'ihi oke ụnwụ kpuchiri ala Kenan niile. Ha nọrọ n'ebe ahụ ruo mgbe ha tolitere. Ha wee ghọọ oke igwe mmadụ n'ebe ahụ, nke mere na mmadụ apụghị ịgụ ọnụọgụgụ obodo ha. Eze Ijipt wee bilie imegide ha, meso ha aghụghọ, mee ka ha dị ala, mee ka ha were brik dị ọlụ meekwa ha ndị ohu. Ha wee tikuo Elohim ha. O wee were ihe otiti na-adịghị ngwọta tigbuo ala Ijipt niile. Ndị Ijipt wee chụpụ ha n'ihu ha. Chineke wee mee ka oke osimiri uhie takọrọ n'ihu ha. O wee mee ka ha baa n'ụzọ Sin na Kadesh Bana, wee chụpụ ndị niile bi n'ọzara. Ha wee biri n'ala ndị Amọrait, werekwa ike ha bibie onye ọbụla n'ime Heshbọn. Ha gabigara Jọdan weta ugwu ahụ niile. Ha wee chụpụ n'ihu ha ndị Kenan na ndị Perizait na ndị Jebus na ndị Shekem na ndị Gigashait niile. Ha wee biri n'ala ahụ ọtụtụ ụbọchị. Ma mgbe ha na-emehieghị n'ihu Chineke ha, ha wee na-aga nke ọma, n'ihi na Chineke na-akpọ ajọ omume asị nọnyere ha. Ma mgbe ha lawara site n'ụzọ nke ọ họpụtara ha, e bibiri ha n'ọtụtụ agha siri ike. Ma ọ dọrọ ha n'agha baa n'ala nke na-abụghị nke ha. A kwatuwo ụlọ nsọ nke Chineke ha n'ala. E wegharakwa obodo ha n'aka ndị na-akpagbu ha. Ma ugbu a, ha laghachikwutewo Chineke ha, sikwa n'ebe ahụ a chụsasịrị ha rigota, wee nweta Jerusalem bụ ebe ndị iro ha, ebe nsọ dị, wee biri n'ugwu, n'ihi na ọ tọgbọrọ n'efu. Ma ugbu a, Onyenwe m, ọ bụrụ na e nwere ajọ omume ọbụla n'ime ndị nke a, ma ha na-emehie megide Chineke ha, anyị ga-achọpụta ihe a
nke ha na-asọ ngọngọ n'ime ya, anyị ga-arịgokwa imeri ha. Ma ọ bụrụ na mmebi iwu adịghị na mba ha, ka Onyenwe m gabiga ugbu a, ka Onyenwe ha wee ghara ịgbachitere ha, Chineke ha ewere dịrị ha. Anyị ga-abụkwa ihe nkọcha n'ihu ụwa niile. O wee ruo na mgbe Eke kwuchara okwu ndị a, ndị niile guzo n'akụkụ ụlọikwu ahụ malitere ime mkpesa, sị, anyị agaghị atụ egwu ụmụ Izrel, n'ihi na lee, ha bụ ndị na-enweghị ike ime ka agha ahụ sie ike. Ya mere, ugbu a anyị ga-arịgo, ha ga-abụkwa ihe nkwata nke ụsụ niile nke ndị agha ga-eripịa. Onyenwe anyị. Holofenes. Akwụkwọ nke Judit, isi nke 6. Mgbe ọgbaghara nke ndị ikom gbara kansụl ahụ gburugburu kwụsịrị, Holofenes, onyeisi ndị agha Asiria, gwara Anchaịọ na ụmụ Moab niile n'ihu ndị mba ọzọ niile, "Onye ka unu bụ, Anchaịọ na ndị agha Ifrem, na unu ebuwo amụma n'etiti anyị dịka taa, ma kwuo na anyị ekwesịghị ịlụso agbụrụ Izrel agha n'ihi na Chineke ha ga-echebe ha? Onye bụ Chineke ma ewezuga Nebukadneza? Ọ ga-ezipụ onye mmeri ya? Ọ ga-ezite ike bibie ha n'elu ụwa? Chineke ha agaghịkwa azọpụta ha, mana anyị ndị ohu ya ga-eti ha ihe dịka otu onye. Ha agaghị ejide ike ndị ịnyịnya anyị, n'ihi na anyị ga-ere ha ọkụ. Ụkwụ ha ga-aṅụbiga mmanya ókè site n'ọbara ha, ala ha ga-ejupụtakwa n'ozu ha. Nzọụkwụ ha agaghị eguzo n'ihu anyị, mana ha ga-ala n'iyi kpamkpam. Ka eze Nebukadneza, onye nwe nke ụwa dum, n'ihi na ọ sịrị, okwu m kwuru agaghị abụ ihe efu. Ma gị onwe gị, Anchaịọ, onye e goro ọrụ nke Amọn, onye kwuru okwu ndị a n'ụbọchị ajọ omume gị, agaghị ahụ ihu m ọzọ site taa ruo mgbe a ga-abọ gị ọbọ n'ahụ agbụrụ ndị si Ijipt pụta. Mgbe ahụ, mma agha nke ndị agha m na igwe ndị na-ejere m ozi m ga-agafe n'akụkụ gị. Ị ga-adakwa n'etiti ndị e gburu egbu mgbe m lọtara. Mgbe ahụ, ndị ohu m ga-akpọghachite gị n'ugwu. Ha ga-emekwa ka ị nọrọ n'otu n'ime obodo ndị dị n'akụkụ ụzọ ámá. Ị gaghị ala n'iyi ruo mgbe a ga-ebibi gị na ha. Ọ bụrụkwa na ị nwere olileanya n'obi gị na agaghị ejide ha, ekwela ka ihu gị daa. Ekwuwo m ya, ọ dịghị okwu ọbụla ga-ada n'ala nyere ndị ohu ya na ndị na-eche ụlọ ntu ya iwu ka ha jide Anchaịọ, kpọghachi ya Betulia, nyefee ya n'aka ụmụ Izrel. Ndị ohu ya wee kpọpụta ya n'ogige ahụ gaa n'ala dị larịị. Ha wee si n'etiti ala dị larịị gaa n'ugwu ahụ, bịarute n'isi iyi ndị dị n'okpuru Betulia. Mgbe ndị obodo ahụ hụrụ ha n'elu ugwu ahụ, ha buru ngwa agha ha wee si n'obodo ahụ pụọ n'elu ugwu ahụ. Onye ọbụla ji egbe gbochiri ha ka ha ghara ịrịgo, tụbakwa nkume. Ha zoro n'okpuru ugwu ahụ kee ha nkume. Anchaịọ tụdaa ya n'ala, hapụ ya n'ala ugwu ahụ, wee gakwuru onye nwe ha. Ma ụmụ Izrel si n'obodo ha pụọ, bịakwute ya, tọpụ ya, duru ya gaa Betulia, wee nye ya ndịisi obodo ha, nke ndị nọ n'oge ahụ Ozayas nwa Maịka, nke ebo Saimọn, na Karibas nwa Chiel, nke Chamis nwa Mel, ndị okenye obodo ahụ, na ụmụ okorobịa ha niile gbara ọsọ ọnụ, ya na ụmụ nwanyị ha gaa nzukọ ahụ. Ha dabere Anchaịọ n'etiti ndị ha niile. Mgbe ahụ Ọzaya jụrụ ya ihe merenụ. Ọ zara wee kọwara ha okwu nke kansụl Holofenes
na okwu niile o kwuru n'etiti ndị isi nke ụmụ Asiria na okwu niile nke Holofernes kwuru megide ụlọ Izrel, ndị mmadụ niile wee daa n'ala fee Chineke ofufe wee tie mkpu sị, Onyenwe anyị Chineke nke eluigwe, lee mpako ha, merekwa ndị dị n'ala nke agbụrụ anyị ebere. Lee ihu ndị edoro nsọ nye gị taa. Ha kasịrị akọ ya obi, wee too ya nke ukwuu. Mgbe ahụ Ụzaya kpọpụtara ya n'ọgbakọ ahụ gaa n'ụlọ ya, mekwara ndị okenye oriri. Ha kpọrọ oku n'ebe Chineke Izrel nọ maka enyemaka n'abalị ahụ dum. Akwụkwọ nke Judit, isi nke 7. N'echi ya, Holofernes nyere ndị agha niile na ndị niile bịara bụrụ ndị enyi ya iwu ka ha kwaga ebe ha na-aga Betulia, jide ebe ndị dị n'ugwu ahụ, ma lụso ụmụ Izrel agha. Ndị dị ike niile n'ime ha kwagara n'ụbọchị ahụ. Ndị agha ha dị 170,000, tinyere 12,000 ndị ịnyịnya, ewezuga ibu ndị ikom ahụ nọ n'ukwu n'etiti ha. Ọtụtụ igwe mmadụ dị ukwuu. Ha mara ụlọ ikwu na ndagwurugwu dị nso na Betulia isi iyi. Ha gbasara onwe ha n'obosara n'elu Dọtan ruo Belman, na n'ogologo site na Betulia ruo Sayamon, nke dị nso na Esdraelon. Ma ụmụ Izrel mgbe ha hụrụ igwe mmadụ ha, tụrụ egwu, ha wee merụọ onye agbata obi ya ahụ. Ugbu a ndị ikom a ga-aracha ihe ụwa niile. Ugwu ndị dị elu, ma ọ bụghị ndagwurugwu ma ọ bụ ugwu ndị ahụ agaghị enwe ike ibu ibu ha. Onye ọbụla buru ngwa agha ya, ha wee gbaa ọkụ n'ụlọ elu ha. Ha nọgidere na-eche nche n'abalị ahụ dum. Ma n'ụbọchị nke abụọ, Holofernes doro ndị agha ịnyịnya ya niile n'ihu nwatakịrị ahụ. Ndị Izrel nọ na Betulia na-eku ume, lere anya n'ebe ọ na-arịgo n'obodo ha, chọọ isi iyi mmiri ahụ, jide ha, ma tinye ndị agha ha n'elu ha, wee lekọta ndị mmadụ niile. Mmadụ niile laghachiri n'ebe ndị ya nọ. Ndị isi nke ụmụ Ịsọ na ndị isi niile nke ndị Moab na ndị isi nke ụsọ oke osimiri bịakwutere ya sị, ka Onyenwe anyị nụ okwu, ka ndị agha gị ghara ịda, n'ihi na ndị a nke ụmụ Izrel atụkwasịghị obi n'ùbe ha, kama n'elu ugwu ha bi, n'ihi na ọ dịghị mfe ịrịgo n'elu ugwu ha. Ma ugbu a, Onyenwe m, alụla m ọgụ megide ha dịka ndị na-alụ ọgụ. Ọ dịghịkwa otu onye n'ime ndị gị ga-ala n'iyi. Nọrọ n'ogige gị, debekwa onye ọbụla n'ime ndị agha gị n'udo, ka ndị ohu gị nweta isi iyi mmiri nke si n'ala ugwu ahụ na-asọpụta, n'ihi na ndị niile bi na Betulia na-enweta mmiri ha site n'ebe ahụ. Mgbe ahụ, akpịrị ga-egbu ha, ha ga-ahapụkwa obodo ha. Mgbe ahụ, anyị na ndị anyị ga-arịgo n'elu ugwu ndị dị nsọ. Anyị ga-ama ụlọ ikwu n'elu ha, ka anyị lezie anya ka onye ọbụla ghara ịpụ n'obodo ahụ. Ha ga-eme, a ga-erepịakwa ha na ndị nwunye ha na ụmụ ha. Tupu mma agha bịakwasị ha, a ga-eme ka ha daa n'ala n'ebe ha bi, na ihe ọjọọ kpọrọ n'okporo ámá ndị ha laghachiri azụ na ụgwọ ọrụ n'ihi na ha nupụrụ isi. Ha ezuteghịkwa okwu ha ihu gị n'udo, n'anya Holofernes na n'anya ndị ohu ya niile. O wee nye ha iwu ka ha mee ihe ha kwuru.
ndị agha nke ụmụ Amọn wee kwaga, ha na 5,000 nke ụmụ Asiria, ha wee maa ụlọ ikwu na ndagwurugwu ahụ. Ha jidere mmiri na isi iyi mmiri nke ụmụ Izrel. Ụmụ Ịsọ wee gbagoo na-amụ Amọn ma maa ụlọ ikwu n'ugwu dị nso na Dotan. Ha zigara ụfọdụ n'ime ha gaa n'ebe ndịda na n'ebe ọwụwa anyanwụ nso Ekrebel, nke dị nso na Kusi, nke dị n'akụkụ iyi Mochmo. Ndị agha na ndị Asiria fọdụrụ wee maa ụlọ ikwu n'ala ahụ, wee kpuchie ihu ala ahụ dum. E tinyere ụlọ ikwu ha na ngwongwo ha n'elu ya n'igwe mmadụ buru ibu. Ha bụ igwe mmadụ buru ibu nke ukwuu. Ụmụ Izrel tikuru Onyenwe anyị Chineke ha, n'ihi na ihe ha na-agbawa agbawa adaala, n'ihi na ndị iro ha niile gbara ha gburugburu. Ọ dịghị ụzọ ọbụla mmadụ ga-esi agbapụ n'etiti ha. Ndị agha Asiria niile nọdụrụ gburugburu ha, ndị na-eje ije ha na ụgbọ ịnyịnya ha. Ihe mmiri ha niile kpọrọ nkụ maka mmadụ niile na ndị na-agba ịnyịnya ha ruo ụbọchị 34 bi na Betulia. E tinyere ihe ndị ahụ n'ime ite mmiri. Ha enweghịkwa mmiri ha ga-aṅụ ruo otu ụbọchị, n'ihi na ha nyere ihe ọṅụṅụ n'otu nha. Ụmụ nwanyị na ụmụ okorobịa ahụ dara mba. Ụmụntakịrị ha dara mba n'okporo ámá nke obodo ahụ. N'oge ahụ, ike ọbụla dị n'ime ha ka dị. Ụzọ niile nke ọnụ ụzọ ámá adịghị, gụnyere ụmụ okorobịa, ụmụ nwanyị na ụmụaka, zukọtara megide Uzaya na megide ndị isi obodo ahụ. Ha tiri mkpu n'olu dị elu wee sị n'ihu ndị okenye niile, Chineke ka o kpee ikpe n'etiti ụmụ anyị niile, n'ihi na unu mehiere anyị nke ukwuu. N'ihi na unu agwaghị ụmụ Asiria okwu udo. Ugbu a anyị enweghị onye inye aka, mana Chineke ereela anyị n'aka ha ka a ghara ịkpọ anyị nkụ n'ihi ha na nnukwu mbibi. Ma ugbu a, kpọọ ha nyefee obodo ahụ dum dịka ihe mkpofu nye ndị Holofenes na ndị agha niile, n'ihi na ọ ka mma ka ha jide anyị, n'ihi na anyị ga-abụ ndị ohu. Mkpụrụ obi anyị ga-adịkwa ndụ. Anyị agaghịkwa ahụ ọnwụ nke ụmụ anyị n'ihu anyị, na nwunye anyị na ụmụ anyị ka ha na-ada mba n'ọnwụ. Anyị na-agba akaebe megide unu eluigwe na ụwa, na Chineke anyị na onye nwe nna anyị, onye na-ata anyị ahụhụ dịka mmehie anyị na mmehie nke nna anyị ha si dị, mee ihe anyị kwuru taa. E wee kwa akwa nke ukwuu n'etiti nzukọ ahụ. Ha wee tikuo Onyenwe anyị n'olu dị elu. Uzaya wee sị, ụmụnna m, nweenụ obi ike ka anyị nọrọ ụbọchị 5 ọzọ, nke Onyenwe anyị Chineke anyị ga-emere anyị ebere, n'ihi na ọ gaghị ahapụ anyị kpamkpam. Ma ọ bụrụ na ụbọchị ndị a agafee, enyemaka ọbụla bịara anyị, m ga-eme ihe unu kwuru. Mgbe ahụ, ọ chụpụrụ ndị mmadụ, onye ọbụla n'ogige nke ya. Ha wee gaa n'ebe mgbidi na ụlọ elu nke obodo ha dị. O zipụrụ ụmụ nwanyị na ụmụaka n'ụlọ ha. E wedara ha ala nke ukwuu n'obodo ahụ. Akwụkwọ nke Judit, isi nke 8. N'oge ahụ Judit nụrụ maka nke a.
Ọ bụ ada Merari nwa Ox, nwa Josef, nwa Uzaya, nwa Elkaya, nwa Ananias, nwa Gideon, nwa Sọl, nwa Ahitub, nwa Refaim, Elihu, nwa Eliab, Ab, nwa Natanel, nwa Salamiel, di ya bụ Manase, onye si n'ebo ya bụ Sadai nwa Izrel, ya na ezinụlọ ya. Ọ nwụrụ n'oge owuwe ihe ubi ọka balị. Ọkụ ahụ wee daa n'elu ihe ndina ya, wee nwụọ n'obodo ya bụ Betulia. Ha wee lie ya na nna nna ya n'ọhịa dị n'etiti Dotan na Balamon. Judith bụ nwanyị di ya nwụrụ n'ụlọ ya afọ 3 na ọkara. Ọ wuru ụlọ ntu n'elu ụlọ ya, yikwasị akwa n'ukwu ya. Uwe di ya nwụrụ dị n'elu ya, o wee buo ọnụ ụbọchị niile nke ndị ya nwụrụ anwụ, ma ewezuga abalị nke ụbọchị izu ike, mgbede nke ọnwa ọhụrụ, na mmemme na ụbọchị ọṅụ nke ụlọ Izrel. Ọ mara mma n'anya, ọ mara mma nke ukwuu. Di ya bụ Manase hapụrụ ọlaedo ọlaọcha ya, ndị ikom na-ejere ya ozi, ndị inyom na-eje ozi, ehi na ala. Ọ nọgidere n'ala ndị ahụ. Ọ dịghị onye kwuru ihe ọjọọ gbasara ya n'ihi na ọ na-atụ egwu Chineke. Nwanyị, ọ nụrụ okwu ọjọọ nke ndị mmadụ ahụ. Ike gwụrụ ya n'ihi na enweghị mmiri. Judith megide gọvanọ n'ihi na ha nụrụ okwu niile Uzayas gwara ha, otu o si ṅụọ iyi nye ha na ọ ga-enyefe obodo ahụ n'aka ndị Asiria. Mgbe ụbọchị 5 gachara, ya mere, o zigara onye nwe ya nwanyị nke na-ahụ maka ihe niile o mere ka ọ kpọọ Uzayas, Jabris na Tamis, ndị okenye obodo ya. Ha bịakwutere ya. Ọ sịrị ha, nụrụnụ Betulia, n'ihi na okwu unu ugbu a, unu ndị isi nke ndị bi n'ala a kwuru n'ihu ndị mmadụ taa ezighị ezi. Unu etinyela iyi unu kwuru n'etiti Chineke na unu ekwekwala nkwa na unu ga-anapụta ụbọchị ndị ahụ nke Onyenwe anyị ga-atụgharị inyere unu aka. Ugbu a, obodo nye ndị iro anyị. Ọ gwụla. Ma n'ime ndị a, onye ka unu bụ, ndị unu nwalere Chineke taa, ma guzo n'ọnọdụ Chineke n'etiti ụmụ mmadụ? Ugbu a, nwa Onyenwe anyị nke pụrụ ime ihe niile, unu agaghị ama ihe ọbụla, n'ihi na unu agaghị achọta omimi nke obi mmadụ. Unu agaghịkwa aghọta ihe ọ na-eche. Olee otu unu ga-esi chọọ Chineke, onye mere ihe ndị a niile, mara uche ya, ghọtakwa nzube ya? Ma ọ bụ ụmụnne m, unu akpasula Onyenwe anyị Chineke anyị iwe, n'ihi na ọ bụrụ na o kpebibeghị inyere anyị aka n'ime ụbọchị 5 ndị a, o nwere ike ichebe anyị n'oge ọ ga-achọ, ma ọ bụ ibibi anyị n'ihu ndị iro anyị. Ma unu ekwela nkwa ndụmọdụ nke Onyenwe anyị Chineke, n'ihi na Chineke adịghị ka mmadụ, nke ga-eyi ya egwu. Ọ dịghịkwa ka nwa nke mmadụ, nke ga-eji arịrịọ merie ya. Ya mere, ka anyị chere nzọpụta nke sitere n'aka ya, kpọọ oku ka o nyere anyị aka. Ọ ga-anụ olu anyị, ọ bụrụ na ọ masị ya, n'ihi na ọ dịghị onye biliri n'oge anyị. Ọ dịghịkwa onye ọbụla n'ime anyị taa, ebo ma ọ bụ ezinụlọ ma ọ bụ obodo, ndị na-efe chi eji aka mee, dịka ọ dị n'oge gara aga. Nke a mere e ji nye ya nna nna anyị ha n'aka mma agha na maka ndị a lụtara n'agha.
Ha dịkwara oke mbibi n'ihu ndị iro anyị, ma anyị amaghị chi ọzọ ma ewezụga ya. Ya mere, anyị na-atụ anya na ọ gaghị ele anyị anya ma ọ bụ onye ọbụla n'ime agbụrụ anyị. N'ihi na ọ bụrụ na ejide anyị ma ọ bụ na agaghị eburu onye ọbụla n'agha, ọ ga-achọkwa ọbara anyị ọzọ maka imerụ ya. Ogbugbu nke ndị ikwu anyị, ndọta nke ala ahụ, na mbibi nke ihe nketa anyị, ọ ga-eweta n'isi anyị n'etiti ndị mba ọzọ. Ebe ọ bụla anyị ga-anọ n'agbụ, anyị ga-abụ ihe mmejọ na ihe nkọcha nye ndị na-eburu anyị dịka ihe onwunwe, n'ihi na agaghị enye iwu ka anyị mere ndị ohu ebere, mana Onyenwe anyị Chineke anyị ga-eme ka ọ bụrụ ihe ihere. Ugbu a, ụmụnne m, ka anyị gosi ndị ikwu anyị ihe atụ, n'ihi na mkpụrụ obi ha dabere n'ebe anyị nọ, ebe nsọ ahụ, ụlọ ahụ na ebe ịchụ àjà ya dabere n'ebe anyị nọ. Ewezụga ihe a niile, ka anyị kelee Onyenwe anyị Chineke anyị, na onye na-anwale anyị dịka o mere nna nna anyị ha. Cheta ihe niile o mere Abraham, na ihe niile ọ nwara Isaac, na ihe niile mere Jacob na Mesopotamia nke Siria, mgbe ọ na-azụ atụrụ nke Leban nwanne nne ya. N'ihi na ọ nwaghị anyị n'okwu dịka o mere ha, ịchọpụta obi ha, ọ gbaraghịkwa anyị ọbọ. Kama Jehova na-eti ndị na-abịaru ya nso ihe, ịdọ ha aka na ntị. Ọ zaa ya wee sị ya, ihe niile i kwuru, i jiri obi dị mma kwuo okwu. Ọ dịghị onye ga-agọnarị okwu gị. N'ihi na nke a abụghị ụbọchị mbụ a ga-egosipụta amamihe gị, kama site na mmalite ụbọchị gị niile, ndị mmadụ amarala nghọta gị n'ihi na ọ dị mma. Ma ndị mmadụ karịrị akarị n'ihi na obi gị kpọrọ nkụ nke ukwuu, ma manye anyị ime ihe anyị gwara ha, ma mee ka anyị ṅụọ iyi n'isi Onyenwe anyị, nke anyị na-agaghị akwụsị ugbu a, kpee ekpere maka anyị, n'ihi na ị bụ nwaanyị na-asọpụrụ Chineke. Mana Onyenwe anyị ga-ezitere anyị mmiri ozuzo n'olulu mmiri anyị. Anyị agaghịkwa ada mba ọzọ. Judith wee sị ha, nụrụnụ m ga-emekwa ihe. Nke a ga-eru ọgbọ niile n'etiti ụmụ nke agbụrụ anyị. Unu niile ga-eguzo n'ọnụ ụzọ ámá n'abalị a. M ga-esoro ohu m nwaanyị gaa. N'ime ụbọchị ndị ahụ i kwuru na ị ga-enyefe obodo ahụ n'aka ndị iro anyị, Onyenwe anyị ga-anapụta Izrel n'aka m. Ma ugbu a, unu ajụla ajụjụ banyere ihe m mere, n'ihi na agaghị m agwa unu ruo mgbe ihe niile m ga-eme ga-agwụ. Mgbe ahụ, Ụzaya na ndị isi sịrị ya, gaa n'udo, ka Onyenwe anyị Chineke nọrọ n'ihu gị ịbọ ọbọ na-ahụ ndị iro anyị. Ha si n'ụlọ ikwu ahụ lọta, wee gaa n'ebe ha nọ. Akwụkwọ nke Judith, isi nke 9. Ma Judith dara n'ihu ya, wee tee ntụ n'isi ya, ma kpughee akwa mkpe ahụ o yi. Ha na-enye ihe ngosi nke mgbede ahụ ugbu a na Jerusalem n'ụlọ Chineke. Judith wee tikwa Onyenwe anyị n'olu dị elu na mwute. Onye nyere Onyenwe anyị Chineke nke nna m Simeon ka ọ bọọrọ ndị mba ọzọ ọbọ na-ahụ ndị tọrọ gị. O nyere gị mma agha iji were eriri nwa agbọghọ na-amaghị nwoke iji merụọ ya, na-enweghị ihe mkpuchi apata ụkwụ ya ihere ya, ma metọọ afọ ya maka nkọcha ya, n'ihi na ị sịrị, ọ gaghị adị otu ahụ. Ha wee mee otu ahụ. Ya mere, i nyere ndị ọchịchị ha ka e gbuo ha, nyekwa ihe ndina ha nke ihere mere maka onye aghọgburu ka e tee ya ọbara, ma tie ndị ohu ya na ndị nna ha
na ndị nna ha n'ocheeze ha, ma nye nwunye ha ka ha bụrụ ihe a na-apụnara mmadụ. Nyekwa ụmụ ha nwanyị ka ha bụrụ ndị a dọrọ n'agha. Nyekwa ihe niile a kwatara n'agha n'etiti ụmụ gị ndị ị hụrụ n'anya, ndị nwere ịnụ ọkụ n'obi maka gị, kpọkwa mmetọ ọbara ha asị, kpọkwa gị maka enyemaka Chineke. Chineke m, gekwa m ntị, onye bụ nwanyị di ya nwụrụ, n'ihi na ị mere ihe ndị dị tupu ihe ndị ahụ, na ihe ndị ahụ, na ihe ndị ga-abịa, i wee mee atụmatụ ihe ndị dị ugbu a na ihe ndị ga-abịa, ihe ndị zubere imezu. Ee, ihe ndị kpebiri guzoro n'ihu gị, wee sị, lee, anyị nọ ebe a, n'ihi na ụzọ gị niile dị njikere. Ihe ọmụma ikpe gị dịkwa mma, n'ihi na lee, ike ha dị ukwuu. Ha ji ịnyịnya na onye na-agba ịnyịnya bulie elu. Ha ji ike ndị ukwu ha dị mpako. Ha tụkwasịwo ọta, ùbe, ụta na egbe. Ha amaghị na ị bụ Onyenwe anyị nke na-agbaji agha. Onyenwe anyị bụ aha gị. Gbajie ike ha na ike gị. Wedaa ike ha n'iwe gị, n'ihi na ha zubere imerụ ebe nsọ gị, na imerụ ụlọ ikwu ebe aha gị dị ebube, na ibibi mpi ebe ịchụ àjà gị site na mma agha. Lee anya nganga ha, ziga iwe gị n'isi ha. Nye n'aka m, onye bụ nwanyị di ya nwụrụ, ike m wetara. Jiri aghụghọ nke egbugbere ọnụ m tie ohu ya na onyeisi ya ohu ya. Kwụsị mpako ha site n'aka nwanyị, n'ihi na ike gị adịghị ọnụ ọgụgụ, ike gị adịghịkwa n'ime ndị dị ike, kama ị bụ Chineke nke ndị nọ na mkpa. Ị bụ onye na-enyere ndị a na-emegbu aka, onye na-enyere ndị na-adịghị ike aka, onye na-echebe ndị agbahapụrụ agbahapụ, onye na-azọpụta ndị na-enweghị olileanya. Biko, biko, Chineke nke Chineke nna m, na Chineke nke ihe nketa nke Izrel, onye nwe eluigwe n'ụwa, onye kere mmiri, eze nke ihe niile i kere eke, nụrụ ekpere m. Mee ka okwu m na aghụghọ m bụrụ ọnya na mmerụ ahụ ha, ndị na-ezube ihe siri ike megide ọgbụgba ndụ gị, ụlọ nsọ gị, elu Zayọn, na ụlọ nke ihe nketa nke ụmụ gị. Mee ka mba na ebo gị niile mara na ị bụ Chineke, Chineke nke ike na ike niile, na ọ dịghị onye ọzọ na-echebe agbụrụ Izrel ma ewezuga gị. Akwụkwọ nke Judit, isi nke 10. O wee ruo mgbe ọ kwụsịrị ịkpọku Chineke nke Izrel ma mechaa ikwu okwu ndị a niile, na o biliri n'ebe ọ dara ada, kpọọ nwa agbọghọ ya nwanyị, wee gbadaa n'ụlọ ebe o bi n'ụbọchị izu ike na ụbọchị oriri ya. O wepụrụ akwa mkpe o yi, yipụ uwe nwanyị di ya nwụrụ anwụ, saa ahụ ya niile na mmiri, tee onwe ya mmanụ dị ụtọ, kpaa ntutu isi ya, ma yikwasị ya akwa. O yi uwe obi ụtọ ya, nke ọ na-eyi n'oge ndụ di ya Manase. O were akpụkpọ ụkwụ n'ụkwụ ya, yikwasị nkwonkwo ụkwụ ya, mgbaaka, ọla ntị na ihe ịchọ mma ya niile. O mere onwe ya ka ọ maa mma nke ukwuu iji duhie anya mmadụ niile ga-ahụ ya. O nyere nwa agbọghọ ya nwanyị iko mmanya na karama mmanụ, wee jupụta akpa ọka a ṅara n'ọkụ, mkpụrụ fig
na achịcha dị ụtọ. O wee chịkọta ihe niile dị n'ime ya, tinye ha n'elu ya. Ha wee pụọ gaa n'ọnụ ụzọ ámá nke obodo Betulia, wee hụ Uzaya na ndị okenye obodo ahụ, Jabris na Jamis, ka ha guzo n'akụkụ ya. Ma mgbe ha hụrụ ya, ihu ya gbanwere, uwe ya agbanwekwara. Mma ya tụrụ ha n'anya nke ukwuu. Ha wee sị ya, ka Chineke nke nna anyị ha mere gị amara, meekwa ka nzube gị mezuo maka otuto nke ụmụ Izrel na ibuli Jerusalem elu. Mgbe ahụ o fere Chineke ofufe wee sị ha, nye iwu ka ha mepee ọnụ ụzọ ámá obodo ahụ nye m. M ga-apụkwa imezu ihe ị gwara m banyere ya. Ha wee nye ụmụ okorobịa iwu ka ha meghere ya dịka o kwuru. Ha wee mee otu ahụ. Judith wee pụọ, ya na ohu ya nwanyị. Ndị ikom obodo ahụ lere ya anya ruo mgbe ọ rịdatara n'ugwu ahụ, ruo mgbe ọ gafere ndagwurugwu ahụ. Ha ahụghịkwa ya ọzọ. Ha wee gawa ozugbo n'ime ndagwurugwu ahụ. Nche nke ndị Asiria zutere ya. Ha wee jide ya, jụọ ya sị, olee ndị ị bụ? Olee ebe i si bịa? Olee ebe ị na-aga? O kwuru sị, abụ m ada ndị Hibru. Ana m agba ọsọ pụọ n'ihu ha, n'ihi na a ga-enye gị ha ka ebibie gị. Ana m abịa n'ihu Holofenes, onyeisi ndị agha gị, ikwu okwu eziokwu. Aga m egosi ya ụzọ ọ ga-esi gaa merie ugwu niile. Otu onye maọbụ otu ndụ agaghị efu ndị ikom ya. Mgbe ndị ikom ahụ nụrụ okwu ya, wee lekwasị anya n'ihu ya, ịma mma ya dị oke egwu n'anya ha. Ha sịrị ya, ị zọpụtara ndụ gị n'ihi na ị gbapụrụ ọsọ ọsọ bịa n'ihu Onyenwe anyị. Ugbu a bịa n'ụlọ ikwu ya. Ụfọdụ n'ime anyị ga-eduzi gị ruo mgbe ha ga-enyefe gị n'aka ya. Ma mgbe ị guzoro n'ihu ya, atụla egwu n'obi gị, kama gwa ya ihe i kwuru. Ọ ga-emeso gị ihe ọma. Ha họpụtara 100 mmadụ n'ime ha. Ha wee họpụta ha ka ha soro ya, na nwa agbọghọ ya. Ha wee kpọta ha n'ụlọ ikwu Holofenes. Oke obi ụtọ wee dị n'ọgbụgba ndụ n'ebe ndị niile nọ n'ogige ndị agha ahụ, n'ihi na a kọrọ akụkọ banyere ọbịbịa ya n'etiti ụlọ ntu ndị ahụ. Ha bịara gbaa ya gburugburu ka ọ na-eguzo n'ezi ụlọ ntu Holofenes ruo mgbe ha kọrọ ya gbasara ya. Ha tụrụ anya ịma mma ya n'anya. Ụmụ Izrel tụkwara ha n'anya n'ihi ya. Onye ọbụla gwara onye agbata obi ya sị, onye ga-eleda ndị a anya, ndị nwere ụmụ nwanyị dị otu a n'etiti ha, n'ihi na ọ dịghị mma ka otu nwoke n'ime ha hapụ, ebe ọ bụ na ọ bụrụ na a hapụ ha, ha ga-enwe ike ịghọgbu ụwa dum. Mgbe ahụ ndị nche Holofenes na ndị ohu ya niile pụtara wee kpọbata ya n'ụlọ ikwu ahụ. Holofenes dị n'elu ihe ndina ya n'okpuru akwa mkpuchi ahụ, nke eji akwa ododo ọlaedo na nkume dị oke ọnụ ahịa kpara. Ha wee kọrọ ya banyere ya. O wee pụta n'ezi n'ihu ụlọ ikwu ya. Oriọna ọlaọcha na-aga n'ihu ya. Ma mgbe Judith bịarutere n'ihu ya na ndị ohu ya, ha niile tụrụ anya ịma mma ya nke ihu ya. Ọ dara n'ala ma kpọrọ ya isiala, ma ndị ohu ya weliri ya elu. Akwụkwọ nke Judith, isi nke 11. Holofenes gwara ya sị, nwanyị, nwee obi ike, atụla egwu n'obi gị, n'ihi na ọ dịghị mgbe m mejọrọ onye ọbụla nke họrọ ijere Nebukadneza eze ụwa niile ozi. Ugbu a ndị gị bi n'ugwu agaraghị eleda m anya. Agaghị m ebuli ube m megide ha, mana ha mere onwe ha ihe ndị a.
Ugbu a gwa m ihe mere iji gbapụ n'ebe ha nọ wee bịakwute anyị, n'ihi na ị bịara ịzọpụta onwe gị. Nwee obi ike, ị ga-adị ndụ n'abalị a na mgbe e mesịrị, n'ihi na ọ dịghị onye ga-emejọ gị, mana mmadụ niile ga-emeso gị ihe ọma dịka e mere ndị ohu eze Nebukadneza onye nwe m. Judith wee sị ya, nabata okwu ohu gị ka ohu gị kwuo okwu n'ihu gị. Agaghị m agha ụgha nye onye nwe m n'abalị a. Ọ bụrụ na ị ga-agbaso okwu ohu gị nwanyị, Chineke ga-eme ka ihe ahụ mezuo nke ọma n'ebe ị nọ. Onye nwe m agaghịkwa ada ada imezu nzube ya. Dịka Nebukadneza eze ụwa niile dị ndụ, dịka ike ya si dị ndụ, onye zitere gị maka ichebe ihe niile dị ndụ. Ọ bụghị naanị na mmadụ na-ejere ya ozi ubi, anụ ụlọ na nnụnụ nke eluigwe n'akụkụ gị, kamakwa anụ ọhịa nke Chineke dị ndụ site n'ike gị. N'oge Nebukadneza na ụlọ ya niile, n'ihi na anyị anụwo na ndị dị omimi anụwo banyere amamihe gị. Akọwo n'ụwa niile na atụmatụ mkpụrụ obi gị dị egwu. Naanị gị bụ dike n'alaeze niile, dike n'ihe ọmụma, dịkwa ebube n'agha. Ma ugbu a, gbasara okwu Ataya kwuru n'ime kansụl gị, anyị anụwo okwu ya, n'ihi na ndị Betulia zọpụtara ya. O wee kọrọ ha ihe niile o kwuru n'ihu gị. Ya mere, Onyenwe anyị eleghara okwu ya anya, kama debe ya n'obi gị, n'ihi na ọ bụ eziokwu. N'ihi na agaghị ata agbụrụ anyị ahụhụ, mma agha agaghịkwa emeri ha. Ọ gwụla ma ha merie megide Chineke ha. Ma ugbu a, ka onye nwe m ghara imeri ma nwee nkụda mmụọ na ebumnobi ya. Ka ọnwụ wee dakwasị ha. Mmehie ha erutewo ha, nke ha ga-eme ka Chineke ha wee wee iwe. Mgbe ọbụla ha mere ihe ọjọọ, ebe nri ha dara, mmiri ha niile dịkwa ntakịrị. Ha gbara izu igbu anụ ụlọ ha. Ha kpebikwara iri ihe niile Chineke nyere ha iwu site n'iwu ya ka ha ghara iri. Ha kpebisiri ike iji mkpụrụ mbụ nke ọka na ntụ na otu ụzọ n'ụzọ iri nke ihe ubi ahụ mee ihe. Mmanya na mmanụ nke ha doro nsọ ma debe maka ndị nchụaja ndị na-eguzo n'ihu Chineke anyị na Jerusalem, nke na-ekwesịghị ka onye ọbụla n'ime ndị mmadụ metụ aka ha aka. Ha ezipụla ụfọdụ na Jerusalem, n'ihi na ndị bi n'ebe ahụ emeela otu ihe a iji nye ha ikike site n'aka ndị okenye. Ma iwu ndị a bịakwutere ha, ma ha mee ya, a ga-enye gị ka ebibie ha n'otu ụbọchị. Ya mere, mụ onwe m ohu gị, ebe m maara ihe a niile, gbapụrụ n'ihu ha. Chineke zitere m ka m rụọ ọrụ gị, nke ga-eju ụwa dum anya. Ọ bụ na ndị niile nụrụ ya, n'ihi na onye na-ejere gị ozi bụ onye okpukperechi, ma na-ejere Chineke nke eluigwe ozi ehihie na abalị. Ugbu a, onye nwe m ga-anọnyere gị. Ohu gị ga-apụkwa n'abalị gaa na ndagwurugwu ahụ. M ga-ekpeku Chineke ekpere. Ọ ga-agwakwa m mgbe ha mere mmehie ha. Mgbe ahụ, m ga-abịa kọọrọ gị. Mgbe ahụ, ị nwere ike na ndị agha gị niile. Ọ dịghịkwa onye ọbụla n'ime ha ga-eguzogide gị. M ga-edukwa gị n'etiti Judia ruo mgbe ị ga-eru Jerusalem. M ga-edobe ocheeze gị n'etiti ya. Ị ga-achụ ha dịka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ. Nkịta agaghịkwa emepe ọnụ ya n'ihu gị.
n'ihi na agwara m ihe ndị a dịka m si mara ihe. Akọwakwara m ha, ezigakwara m ka m gwa gị ha. Okwu ya dị mma n'anya Holofernes na ndị ohu ya niile. Ha tụrụ amamihe ya n'anya, ha wee sị, ọ dịghị nwaanyị dị otu a site n'otu nsọtụ ụwa ruo na nke ọzọ, n'ihi na ịma mma ihu na amamihe okwu. Holofernes wee sị ya, Chineke mere nke ọma izipụ gị n'ihu ndị mmadụ. Nke ahụ nwere ike ịbụ n'aka anyị na mbibi n'etiti ndị leda onye nwe m anya, ma ugbu a ị mara mma n'ihu gị ma mara ihe n'okwu gị. Ọ bụrụ na ị mee ihe i kwuru, Chineke gị ga-abụ Chineke m. Ị ga-ebikwa n'ụlọ eze Nebukadneza, a ga-akpọkwa gị aha n'ụwa niile. Akwụkwọ nke Judit, isi nke 12. O nyere iwu ka a kpọbata ya n'ebe etinyere ihe ọlaọcha ya n'ime ite ọlaọcha ya, wee rịọ ka ya na ndị ohu ya nọrọ, ka ha kwadebe ihe oriri dị ụtọ maka ya, ka ọ ṅụọkwa mmanya vaịn ya. Judit wee sị, enweghị m ike iri ya, ka e wee ghara inwe ihe ga-eme m ka m sụ ngọngọ, mana a ga-enye m ihe oriri site n'ihe ndị so m. Holofernes wee sị ya, ma ọ bụrụ na ihe ndị dị gị n'aka agwụ, ebee ka anyị ga-esi nye gị ihe ndị dị ka ya? N'ihi na ọ dịghị onye n'ime ndị gị nọ n'etiti anyị. Judit wee sị ya, dịka mkpụrụ obi gị dị ndụ, onye nwe m, ohu gị agaghị eji ihe ndị dị ugbu a mee ihe ruo mgbe onye nwe anyị ga-arụ ọrụ site n'aka m ihe ndị o kpebiri. Mgbe ahụ, ndị ohu Holofernes kpọbatara ya n'ụlọ ikwu, o wee rahụ ụra ruo etiti abalị. Mgbe ahụ, o biliri n'oge nche ụtụtụ, wee zigara Holofernes ozi sị, ka onye nwe m nye iwu ka ha kwee ha ka ohu gị pụọ kpee ekpere. Holofernes nyere ndị nche ya iwu ka a ghara igbochi ya. Ọ nọrọ n'ogige ahụ ụbọchị 3, wee pụọ kwa abalị gaa na ndagwurugwu Betulia, wee saa onye nwe ya n'isi iyi mmiri dị n'ogige ahụ. Mgbe ọ rịgoro, ọ rịọrọ onye nwe anyị Chineke nke Izrel ka o duzie ya gaa n'ọganihu nke ụmụ ndị ya. Ọ batara n'ụlọ nsọ ahụ dị ọcha, wee nọrọ n'ụlọ ikwu ahụ ruo mgbe o riri nri ya ruo mgbede. O wee ruo n'ụbọchị nke 4 na Holofernes mere oriri maka naanị ndị ohu ya. Ọ kpọghịkwa onye ọbụla n'ime ha. Ndị ọrụ bịara oriri ahụ. Ọ gwara Bagoas, bụ onye na-elekọta ihe niile o nwere, sị, gaa mee ka nwaanyị Hibru a nke nọ n'ụlọ anyị nwee obi ụtọ, n'ihi na lee, ọ ga-abụ anyị rie ihe, lawa, ebe anyị na ya na-akpakọrịta, n'ihi na ọ bụrụ na ọ bụ ihe ihere ma ọ bụrụ na anyị ekwe ka nwaanyị dị otu a dọta ya n'ebe ọ nọ. Ọ ga-enwe ọnụnọ nke Holofernes wee bịa chịa anyị ọchị n'ụzọ ịkwa emo. Bagoas wee si n'ime ya pụọ, sị, ka nwaanyị a mara mma tụọ egwu ịbịakwute onye nwe m, ka a sọpụrụ ya n'ihu ya, ṅụọkwa mmanya vaịn ma soro anyị ṅụrịa ọṅụ, ka e wee mee ya taa dịka otu n'ime ụmụ ndị inyom nke ụmụ Asiria, ndị na-eje ozi n'obi Nebukadneza. Judit sịrị ya, onye ka m bụ nke m ga-emegide onye nwe m? N'ihi na ihe ọ bụla ga-amasị ya m ga-eme ngwa ngwa. Nke a ga-abụkwa ọṅụ m ruo ụbọchị m nwụrụ. O biliri yie uwe ya na uwe nwanyị ya niile, chọọ onwe ya mma,
onye na-ejere ya ozi wee gaa tinye ajị anụ n'ala akụkụ Holofernes nke ọ natara n'aka Boaz maka ihe ọ na-eri kwa ụbọchị ka o wee nọdụ ala rie ha. Judith batara wee nọdụ ala. Obi Holofernes wee jupụta n'ebe ọ nọ. Ọchịchọ ya kpaliri ya. Ọ chọkwara iso ya nọrọ nke ukwuu. Ọ nọ na-eche oge iji duhie ya site n'ụbọchị ọ hụrụ ya. Holofernes wee sị ya, "Ṅụọ ugbu a, soro anyị ṅụrịa ọṅụ." Judith sịrị, "M ga-aṅụ ugbu a, onye nwe m, n'ihi na ndụ m dị ukwuu n'ime m taa karịa ụbọchị niile kemgbe a mụrụ m." O wee were ma rie ma ṅụọ ihe n'ihu ya, ihe ohu ya kwadebere. Holofernes nwere obi ụtọ dị ukwuu n'ebe ọ nọ. Ọ ṅụkwara mmanya dị ukwuu karịa ka ọ ṅụbụrụ n'otu ụbọchị kemgbe a mụrụ ya. Akwụkwọ nke Judith isi nke 13. Ma mgbe chi jiri, ndị ohu ya gbara ọsọ pụọ. Boaz mechiri ụlọikwu ahụ n'ezi, wee chụpụ ndị na-echere n'ihu onye nwe ha. Ha lara n'ihe ndina ha n'ihi na ike gwụrụ ha niile, n'ihi na oriri ahụ adịla ogologo. Ma Judith fọdụrụ naanị ya n'ụlọikwu ahụ. Holofernes dina n'elu ihe ndina ya n'ihi na mmanya na-egbu ya. Judith gwara ohu ya ka o guzoro n'ezi ime ụlọ ya chere ka ọ pụta, dịka ọ na-eme kwa ụbọchị, n'ihi na ọ sịrị na ya ga-apụ maka ekpere ya. Ọ gwara Boaz okwu dịka otu okwu ahụ si dị. Mana mmadụ niile si n'ihu ya pụọ. Ọ dịghịkwa onye fọdụrụ n'ime ụlọ ahụ, ma obere ma nnukwu. Judith guzoro n'akụkụ ihe ndina ya, kwuru n'obi ya sị, "Onye nwe anyị, Chineke nke ike niile, leba anya n'ọrụ aka m n'oge a maka ibuli Jerusalem elu. N'ihi na ugbu a bụ oge inyere ihe nketa gị aka na ime ihe nzubere ibibi ndị iro biliri megide anyị." O rutere n'ogidi ihe ndina nke dị n'isi Holofernes, wee si n'ebe ahụ wepụta mma agha ya. O rutere nso n'ihe ndina ahụ, jide ntutu isi ya aka, wee sị, "Onye nwe anyị, Chineke nke Izrel, mee ka m dị ike taa." O ji ike ya niile tie ya ihe ugboro abụọ n'olu, wee bepụ isi ya. O si n'elu ihe ndina ahụ daa, wee wepụ ihe mkpuchi ahụ n'ogidi ahụ. Mgbe obere oge gasịrị, ọ pụrụ nye onye na-ejere ya ozi isi Holofernes. O wee tinye ya n'ime akpa nri ya. Ha abụọ pụrụ ọnụ ikpe ekpere dịka omenala ha si dị. Ha gafere n'ogige ahụ, gbaa gburugburu ndagwurugwu ahụ, wee rigoro n'ugwu Betulia. Ha bịarutere n'ọnụ ụzọ ámá ya. Judith gwara ndị nche nọ n'ọnụ ụzọ ámá ahụ okwu n'ebe dị anya sị, "Meghee ọnụ ụzọ ámá ugbu a. Chineke anyị nọnyere anyị. Ọ bụ na Chineke anyị igosi ike ya n'Izrel nakwa ike ya imegide onye iro dịka o mere taa." O wee ruo na mgbe ndị obodo ya nụrụ olu ya, ha gbapụrụ ọsọ gaa n'ọnụ ụzọ ámá obodo ha. Ha wee kpọọ ndị okenye obodo ahụ. Ha niile gbakọrọ ọsọ ọnụ, ma ndị nta ma ndị ukwu, n'ihi na ọ dị ha ka ihe na-apụghị ikweta ekweta na ọ bịara. Ha meghere ọnụ ụzọ ámá wee nabata ha, na-eme ọkụ ka ọ na-enye ìhè gbaa ha gburugburu. O wee sị ha n'olu dara ụda, "Toonu Chineke, toonu ya, toonu Chineke, onye na-ewepụghị ebere ya n'ụlọ Izrel, kama o bibiri ndị iro anyị n'aka m taa." O wee wepụ isi ahụ n'ime akpa ahụ wee gosi ya, sị ha, "Lee isi Holofernes, onyeisi ndị agha nke Asiria. Lee, jidesienụ ike nke onye ahụ o tinyere n'ịṅụbiga mmanya ókè nke onye nwe anyị tiri ya n'aka nwanyị.
ma dịka Onyenwe anyị dị ndụ, onye chebere m n'ụzọ m gara, ihu m duhiere ya ruo mbibi ya. Ihu m duhiere ya ruo mbibi ya, o meghịkwa mmehie mụ na ya, iji metọọ m ma mee m ihere. Ndị mmadụ niile tụrụ anya nke ukwuu, ha wee kpọọ isi ala fee Chineke wee si n'otu obi, ngọzi na-adịrị gị Chineke anyị, onye m mere ihere taa ndị iro nke ndị gị. Uzayas wee sị ya, ngọzi na-adịrị gị Ada, na anya Chineke kasị elu karịa ụmụ nwanyị niile nọ n'ụwa. A gọziri gị Onyenwe anyị Chineke, onye kere eluigwe na ụwa, onye duziri gị ka ị bepụ isi nke onyeisi ndị iro anyị, n'ihi na olileanya gị agaghị apụ n'obi ndị mmadụ ndị na-echeta ike Chineke ruo mgbe ebighị ebi. Ka Chineke tụgharịa ihe ndị a nye gị, ka ọ bụrụ otuto na-adịgide adịgide, ka o wee leta gị na ihe ọma, n'ihi na ị hapụghị ndụ gị n'ihi ahụhụ nke agbụrụ anyị, kama o gbochiri mbibi anyị, na-eje ije n'ụzọ ziri ezi n'ihu Chineke anyị. Ndị mmadụ niile wee sị, Amen, Amen. Akwụkwọ nke Judit, isi nke 14. Judit gwara ha, nụrụnụ m ugbu a ụmụnne m, buru isi a, kwụnye ya n'elu mgbidi gị, ga-adị ngwa ngwa dịka ụtụtụ. Ọ na-apụta, anyanwụ na-awa n'ụwa. Onye ọbụla ga-ebuli ngwa agha ya, nwoke ọbụla dị ike n'ime unu ga-apụkwa n'obodo ahụ. Unu ga-edo onye isi n'isi ha, dịka a ga-asị na unu ga-agbada n'ala dị larịị n'ebe ụmụ Asiria na-eche nche, mana unu agaghị ada ada. Ndị a ga-ebu ihe agha ha niile. Ha ga-abanye n'ụlọ ikwu ha, ma kpọlite ndị isi agha na ndị agha Asiria. Ha ga-agba ọsọ ọnụ gaa n'ụlọ ikwu Holofenes. Ha agaghị achọta ya, egwu ga-adakwasị ha. Ha ga-agbakwa ọsọ n'ihu unu. Unu ndị ikom na ndị niile bi n'oke ala Izrel ga-achụ ha ma kwatuo ha ka ha na-aga. Ma tupu unu eme ihe ndị a, kpọọ Aịkoya onye Amọn ka ọ hụ ma mara onye ahụ kpọrọ ụlọ Izrel asị, onye zitere ya dịka ọnwụ. Ma ha kpọrọ Aịkora n'ụlọ Uzayas, ma mgbe ọ bịarutere hụ isi Holofenes n'aka mmadụ n'ime nzukọ ndị mmadụ, o wee daa n'ala, mmụọ ya wee daa. Ma mgbe ha gbakechara ya, ọ dara n'ụkwụ Judit, kpọọ isi ala nye ya wee sị, ngọzi dịrị gị n'ụlọ ikwu niile nke Juda. N'ime mba niile, ndị nụrụ aha gị ga-enwe nsogbu. Ugbu a, gwa m ihe niile i mere n'ụbọchị ndị a. Judit wee kọrọ ya n'etiti ndị mmadụ niile ihe niile o mere, site n'ụbọchị ọ pụtara ruo mgbe ọ pụtara. Oge ọ gwara ha okwu, ma mgbe o kwuchara okwu ahụ, ndị mmadụ tiri mkpu n'olu dị elu, wee tie mkpu ọṅụ n'ime Aịchayọ. Ha hụrụ ihe niile, ma mgbe obodo ha Izrel mere, o kwere na Chineke nke ukwuu, wee bie anụ ahụ nke apịtị ya ugwu. O wee jikọọ ya n'ụlọ Izrel ruo taa. Ma ozugbo chi bọrọ, ha kwụgidere isi Holofenes n'elu mgbidi ahụ. Onye ọbụla wee buru ngwa ọgụ ya. Ha wee pụọ n'igwe gaa n'elu ugwu ahụ. Ma mgbe ụmụ Asiria hụrụ ha, ha zigara ndị isi ha ozi. Ha wee gakwuru ndị isi ha na ndị isi ha, na onye ọbụla n'ime ndị ọchịchị ha. Ha bịarutere n'ụlọ ikwu Holofenes wee sị onye na-elekọta ihe niile o nwere, tetanụ Onyenwe anyị ugbu a, n'ihi na ndị ohu ahụ anọgidewo na-abịa ibuso anyị agha, ka e wee bibie ha kpamkpam. Bagoas batara kwaa aka n'ọnụ ụzọ ụlọ ntu ahụ, n'ihi na o chere na Holofenes na Judit na-edina. Ma mgbe ọ dịghị onye zara, o meghere ya, banye n'ụlọ
n'ime ụlọ ndina wee hụ ya ka ọ tụbara ya n'ọnụ ụzọ ámá nwụrụ anwụ. O wee napụ ya isi ya. O tiri mkpu n'olu dị elu na-ebe akwa, na-asụ ude, na-eti mkpu, dọwa uwe ya. Ọ banyere n'ụlọ ikwu ebe Judith bi. Ọ hụghị ya. Ọ gbapụrụ n'ihu ndị mmadụ tie mkpu n'olu dị elu sị, ndị ohu ahụ aghọgbuwo otu nwaanyị n'ime ndị Hibru ewetarala ụlọ eze Nebukadneza ihere, n'ihi na lee, Holofernes dina n'ala, isi ya adịghịkwa n'ahụ ya. Ma mgbe ndị isi nke ndị agha Asiria nụrụ nke a, ha dọwara uwe ha, mkpụrụ obi ha wee nwee nsogbu nke ukwuu. E nwere mkpu na oke mkpọtụ n'etiti ndị agha ahụ. Akwụkwọ nke Judith isi nke 15. Mgbe ndị nọ n'ụlọ ikwu nụrụ ihe merenụ juru ha anya. Ịma jijiji na egwu dakwasịrị ha. Ọ dịghịkwa onye ọbụla nwere obi ike ịnọ n'ihu onye agbata obi ya ọzọ, kama ha ji otu obi gbaga n'ụzọ niile dị n'ala dị larịị na nke ugwu. Ndị mara ụlọ ikwu n'ugwu gbara Betulia gburugburu gbapụrụ. Mgbe ahụ ụmụ Izrel, onye ọbụla bụ dike n'etiti ha, gbara ọsọ gbaga ha. Uzayas zigara Bet-Mastin, Bebai, Jobab na Kola na oke ala Izrel niile ka ha kọọ maka ihe ndị emezuworo, na ka mmadụ niile gbaa ọsọ gbaga ndị iro ha ibibi ha. Ma mgbe ụmụ Izrel nụrụ nke a, ha niile dakwasịrị ha n'otu aka wee tie ha chọba. Ee, otu a kwa, ndị si Jerusalem na ndị si n'ugwu niile bịa, n'ihi na ndị mmadụ agwala ha ihe mere n'ogige ndị iro ha. Ndị nọkwa na Gilead na Galili dakwasịrị n'akụkụ ha n'oke ogbugbu ruo mgbe ha gafere Damaskọs na oke ala ya. Ndị ọzọ bi na Betulia dara n'ogige ndị Asiria, kwakọrọ ihe ha wee baa ọgaranya nke ukwuu. Ụmụ Izrel si n'ogbugbu lọta wee nweta ihe fọdụrụ. Obodo nta na obodo dị n'ugwu na ala dị larịị weghara ọtụtụ ihe nkwata, n'ihi na e nwere nnukwu ihe onwunwe. Joakim onyeisi nchụaja na ndị okenye nke ụmụ Izrel bi na Jerusalem bịara ịhụ ihe ọma ndị Jehova gosiri Izrel na ịhụ Judith na ikele ya. Mgbe ha bịarutere ya, ha niile ji otu obi gọzie ya, sị ya, "Ị bụ otuto Jerusalem, bụ nnukwu ọṅụ nke agbụrụ anyị. Ị bụ ebube Izrel. I meela ihe ndị a niile site n'aka gị. I meela ihe ọma n'aka Izrel. Chineke na-emekwa ya obi ụtọ. Ka Onyenwe anyị, onye pụrụ ime ihe niile, gọzie gị ruo mgbe ebighị ebi." Ndị mmadụ niile wee sị, "Amen." Ndị ahụ wee kwakọrọ ihe n'ogige ahụ ruo ụbọchị 30. Ha wee nye Judith ụlọ ntu Holofernes, ya na iko ọlaọcha ya niile, ihe ndina ya, efere ya na ihe niile dị ya mkpa. O were ha, tinye ha n'elu ihe mule ya, kwadebe ụgbọ ịnyịnya ya, ma chịkọta ha n'elu ya. Ụmụ nwanyị Izrel niile wee gbaa ọsọ ka ha hụ ya. Ha wee gọzie ya, meekwa egwu n'etiti ha. O were alaka n'aka ya, kesaa ha nye ụmụ nwanyị ndị ya na ha nọ. Ha wee mere onwe ha okooko oliv, ya na ndị ya na ha nọ. O wee buru ndị niile nọ n'ọgbọ egwu ahụ na-edu ụmụ nwanyị niile. Ndị ikom Izrel niile yi uwe agha ha na-eji okpu mara mma, jirikwa abụ n'ọnụ ha. Akwụkwọ nke Judith isi nke 16. Judith wee malite ịbụ abụ ekele a n'Izrel dum. Mmadụ niile wee buru abụ otuto a n'olu dị elu. Judith kwuru sị, "Malitenụ abụ nye Chineke na timbas, jiri simba bụkuo Onyenwe anyị abụ. Mee ka abụ ọma nye ya na abụ ọma n'otuto. Mee ka ọ dị elu, kpọọ aha ya, n'ihi na Onyenwe anyị bụ Chineke nke na-etipịa agha.
n'ihi na n'ime ndị agha ya n'etiti ndị mmadụ, ọ napụtara m n'aka ndị na-akpagbu m. Asiria si n'ugwu pụta site n'ebe ugwu. Ọ bịara na puku kwuru puku ndị agha ya. Ọtụtụ mmadụ ya kwụsịrị iyi. Ndị ịnyịnya ha kpuchiri ugwu ndị ahụ. O kwuru na ya ga-ere oke ala m ọkụ, gbuo ụmụ okorobịa m na mma agha, tụfuo ụmụ m na-enye ara n'ala, nye ụmụ ọhụrụ m dịka anụ oriri, ma mee ka ụmụ agbọghọ m bụrụ ihe a lụtara n'agha. Onyenwe anyị nke pụrụ ime ihe niile mere ka ha ghara ịdị ire site n'aka nwanyị. N'ihi na onye dị ike ha adịghị site n'aka ụmụ okorobịa. Ụmụ ndị Titans akụghịkwa ya. Ndị dị ike dị ogologo alụsoghị ya ọgụ, kama Judith nwa Merari mere ka ọ daa mba n'ihi ịma mma ihu ya, n'ihi na o yipụrụ uwe di ya nwụrụ anwụ maka otuto nke ndị nọ na nsogbu n'Izrel. O tere ihu ya mmanụ mmanụ, kechie ntutu isi ya n'akwa, werekwa uwe linin iji duhie ya. Akpụkpọ ụkwụ ya dọwara anya ya, mma ya dọrọ mkpụrụ obi ya n'agha. Mma agha ahụ gafere n'olu ya. Ndị Peshia mara jijiji n'ihi obi ike ya. Ndị Midia tụrụ egwu n'ihi obi ike ya. Mgbe ahụ, ndị dị umeala n'obi tiri mkpu n'olu dara ụda. Ndị a na-emegbu tụrụ egwu ma maa jijiji n'ihi egwu. Ha weliri olu ha elu, ndị iro wee gbaa ọsọ. Ụmụ ndị ohu nwanyị mara ha ahụ, ma merụọ ha ahụ dịka ụmụ ndị na-agba ọsọ. Ndị agha nke onye nwe m nwụrụ. M ga-abụku Chineke m abụ ọhụrụ. Onyenwe anyị, ị dị ukwuu ma dị ebube. Ebube gị dị egwu n'ike. Anaghị emeri. Ka ihe niile i kere eke jere gị ozi n'ihi na ị kwuru okwu. Emekwara ha ka o zipụrụ ihe a na-eme. Ọ wụkwara ha. Ọ dịghị onye nwere ike ikwughachi okwu, n'ihi na ugwu na-eru uju. Olu gị ga-esi na ntọala ha pụọ na mmiri. Nkume ga-agbazekwa dịka wax n'ihu gị. Ma ị nwere ebere nye ndị na-atụ egwu gị, n'ihi na àjà niile dị ntakịrị maka isi ụtọ. Abụba niile dịkwa ntakịrị maka àjà nsure ọkụ zuru oke nye gị. Ma onye na-atụ egwu Chineke Onyenwe anyị dị ukwuu mgbe niile. Ahụhụ ga-adịrị mba ndị na-ebili megide agbụrụ m. Onyenwe anyị nke pụrụ ime ihe niile ga-abọ ọbọ n'ahụ ha n'ụbọchị nke ikpe, ma tinye ọkụ na ikpuru na anụ ahụ ha. Ha ga-akwa akwa ma nwee mmetụta nke ihe mgbu ha ruo mgbe ebighị ebi. Ma mgbe ha bịarutere Jerusalem, ha fere Chineke ofufe. Mgbe anyị mere ka ndị mmadụ dị ọcha, ha chụrụ àjà nsure ọkụ ha niile, onyinye afọ ofufo ha na onyinye ha. Judith rara ihe niile Holofernes nyere ya nye, ma nye mkpuchi ya, nke o wepụtara n'ime ụlọ ihi ụra ya, ka ọ bụrụ onyinye nye Onyenwe anyị. Ndị mmadụ wee nọgide na-eri nri na Jerusalem n'ihu ebe nsọ ahụ ruo n'ọnwa 3. Judith nọkwa na ha. Mgbe ụbọchị ndị a gasịrị, onye ọbụla lara n'ihe nketa nke ya. Judith gara Betulia wee nọrọ n'aka ya. Ọ bụkwa onye a na-asọpụrụ n'oge ya n'ala ahụ dum. Ọtụtụ mmadụ chọrọ ya, mana ọ dịghị onye mara ya ụbọchị niile nke ndụ ya site n'ụbọchị Manasseh di ya nwụrụ, ma kpọkọta ya na ndị ya. Ọ mụbara nke ukwuu, o wee mee agadi n'ụlọ di ya ruo 105.
Ọ hapụrụ nwa agbọghọ ya ka ọ laa. Mgbe ahụ ọ nwụrụ na Betulia. Ha liri ya n'ọgba di ya Manase. Ụlọ Izrel wee rụọrọ ya uju ụbọchị 7. O kesara ngwongwo ya tupu ọ nwụọ nye ndị niile kacha nsọ n'etiti di ya Manase nakwa ndị kacha nsọ n'ezinụlọ ya. Ọ dịghị onye mere ka ụmụ Izrel tụọ egwu ọzọ n'oge Judit nakwa ruo ogologo oge mgbe ọ nwụsịrị.